onye tata akwala ya go alo werele onye werele chiyekwela onye tata akwala ya Eliza. Doc, good morning. Doc, good morning. Doc, good morning. Eliza. Yes, Doc. Kela won. Awa bambo ko. Say le bi gaji ibu apa. Oh, ono kan bira na. Oh, no love kan bira. Imene. No love ke kan biaga. Ibe jono. Riote. Ki te kure ni ho won. Ta kan yan tere ni. Abia kwara pa o. Isi me kuloku make. N'ụlọ ọgwụ a. Ka ifuru onwe gị mmanwụ. Nwe ego ole ihe didi. Ị gakwuru m ndị organic. Ha ho mu ngu. Tente. Ị gara n'ihe ndị organic. Ha ruo gugugugu. Tekwe na agụ tete. Outcome ya wụrụ otu. O tentere ọ madụ m mma. Taka. Lele m na lele. Wa madụ m mma. E ugo dike ma, rida hu kema. Rida hu ya. Wa rida m mma ilan. Hey! Amos nwa alụbat iriela ahụhụ. Amos nwa alụbat ịtanye ọna Job na ahụhụ. Chere, return n'azụ. Doki makwasị kamgbe nọ mara village a, emedo onye ahụ ga man. Nso na ka nte m ihe. Bịa na ma akwasị na ụmụ boys mara mma nọ n'ụlọ ọgwụ a. Na ma mere ka ga-echuzu na ma mere ka ga-ahụ na mma. Kamgbe ị nọ na village a. Enweghị onye na-ahụ gị. Onye ọ ga-elecha mmanụ gaga lewe agbụrụ onye ụwa wara na-agba. Ele onye ga-ahụcha ụzọ ya pịa oge ọhịa. Ịnụ na ụmụ boys mara mma bịa n'ụlọ ọgwụ nga. Ọ ya ka ijiri bịa ma onwe gị deploy. Si eme gị deploy n'ụlọ ọgwụ na ka ị bịa nga abịa rụmọrụ na ịbịa ga-etu di ngida ndagala ya n'iyi ote. Ha ga were penti powder na awụdụ kọlọ gụ were ala gị n'iyi gị mee na onwe gị ote eme ihe nwa ọkwa ebe na-anọ nwa ọkwa owele laghachiwa gị cherekwe Eliza ele Igbo n'ụkwụ Shunu size man of the n'ahịa agara m emeta na size m hụ keka njishiri ike nweta na keke wụkwụ m jishike wụkwụ m ụsọ ka manage n'ahịa na ọ wakịrị ka ọ oke ebe Amos iriela arịrị ọ gọọmenti so nụ kparịwa m maka asị gọọmenti mgbe m gụchara akwụkwọ nwe deployment ha werele m ote tịga m n'ọkwa ebe m kwesịrị nọ n'usoro ote m siri go pharmaceutical mụ na ụmụ ajọ mgbe m kwesịrị ike ịbịa nnọọ nga na-ara aka n'ọchị echi n'imi asa ha werele m ote lee pathological iniquity m ote m siri go akwụkwọ medical and surgery m gụrụ n'obodo oyibo asị ha chịrị otu motel migrate ọmụ mba ga into ihe ha nna m gụrụ anụdị m abịa ngụgba ya wụrụ ụmụ mbe nwee kasị ị gawara n'ọkara gaga hụrụ trela akajegwa ụkwụ kpokpokpokpo abịajega nga ịbịa ga-ebidoro m ọrụ imekwesie m na ndụ gị akpa ibukọ na akpa anụ akpa m jere ebido n'ọnụ na akpa iji ebe ebido n'ọnụ na akpa iji ebido ọrụ ya na ị gada alata lakwa na ebe abịala n'ụwa abịala na mma alagadokwa m ibila ahụ na ebila ịlagad ị ga-ebi nga mụ na gị dọg enwekwa ọta ahụ shiri mega ihe ri agha na kwikemo ahụ shiri metụkwa gị British agbakọrịala German Amos alụbat iriela ahụhụ Job ahụhụ ịtara n'akwụkwọ nsọ atadị m ya cherekwa enweta ahụ shiri mee m nwa rise up ya wụrụ gị ọwụna na amadọ m mma ka ọ gị maka Chineke kere m na gị na-abụ gị mega bugharịa ahụ ụzọ nwa gị kụta nwa gaghị n'ime akpa na iburu bịa nga abụghị ego na ya na aja ọja m tụfuo
gwara na agbago mmụọ na mmanụ nwere mmekọ cherekpo maka na m lechara anya sị mmengụ deploy ka ị bịa rụma saịdị mmanụ na-anwụ ka ị na-anọ na mọchari ebu na-elekwata ozu maka ọwụ ndị gị na ha magara ya nyewa gị impetut ibu ọchị ịbịara nga akụchasịrị m ogbe ọchị mbe ọchị enwe bịa nga akịrị m ya dum ibutere bandị enweta ahụ siri meme m daga n'ime ide gị ka m gwuo onu mmiri ọkwa nne ntụcha na ide m ga-egwu ya bụ ide enwe ị na-arụkwa nọọsụ kpụrakwarịrị n'ụkwụ maka Chineke kere m na gị na mmege emege ba ga n'ime ụlọ nga ugbo apụta ihe kakpa nọrọ nga metụ igo nwere igbo ozu na igbo bịa nga mfọkala logo ka ha nke otu eti igo nga bụga ego n'ọta ya wee bịa ha ịkpa ekwere edu nọ mmụhụ maga na aja ọja nkata rie ozugo ịbịakwara arụ ọrụ asị ndị nga yiri ụlọ ọgwụ ndị ara gị shi onwe gị arụsị atratị mezina ka obiri kwa mmiri deziri otu a ka nta ebịara abịa shingụba tụtụpụ ọkwa ibela awụ na ebela you have come ọkwa nne ngwa nnọọ ele aha gị ọkwa Eliza kwa nne Eliza nne m ngwachiri you have come ọkwa ya ngwachiri ma egbudugo n'ozu nga ụgbọala maka Chineke gị kpọ m onye osi ọkwa ibela awụ na ebela ọ mụ na gị ele ya nwere esa bịa nwa larị nda bịa nọ n'ọgwụgwọ nsọ ana m ebido ngwa ugbu a bụ itela lokwuo nke a ka ị na-atọgbọ n'ala ugbu a ndị mbụ yiri uwe nọọsụ eyikwa ehi eme berial gụ stupid enwe ọhịa iyikwuru ekpo bịa nga abịa imejara patient onye bịa nga ugbo ahụ ezinigo otu ọrịa ọ ya anụnọ ọ bụrụ onye buru ọrịa ga-arị ha ya anya ọ ga-adịrị gị otu ọdịda abịa onye ọwụ ibela awụ na ibela dọkịta enwekọta ahụ siri mee ego anọkwa m ya gị mene m ọchị ote gbakọrọkwa ka arịrị tupu ike ka m kwụkwụgo nke ọzọ ewu yi akwa gịnị ka ifu ga-ekwu okwu ihe mmadụ ga-anụ anụ kwuo okwu na I want to see the doctor. Doctor bịa ehe Good evening. Doctor, please, I need some medicine. I'm not feeling well for some days now. What's amakwa m na-asụ kama o bere ebe ọ na-asụ azụkwụrụ azụ ahụ nghọta m na-asụ si ka ị bịa ịma ị gara ke gị n'ala bekee ị ga-anụ ihe ọ sụrụ agara ke m n'ala bekee esi m mba ofesi ọ bụrụ na ọ wụ onye ọcha ara ihe mụ na ya na-aba anyị were eze kpee kwere ngụ anyị were English ote tapịa onwe anyị ihe anyị nọwụ n'ala Igbo onye ọbụla nọ n'obodo kwesịrị ịmụ ka esi asụ Igbo ma amụgụ n'ụlọ ma amụgụ n'ama as long as na ịwụ nwa afọ Igbo speaking tongue kwesịrị ịmụchi gị n'iru otu amapụta ya na-asị m na ọsọsọ pịrịsịpịrị Igbo don so. Okay, sir, actually, I was born in Lagos, so that's why I can't speak Igbo. Hey, sir, actually, I'm going to Liberia, I'm going to USA. Mandam na USA halu hasu Igbo. Ma fogana ndam na Lagos azulonga. Yoruba no. Ngodi kesra. Doctor, please, I'm not feeling well. That's why I came. Ọrịa abedego. Ka Chineke kere m na gna. Ọrịa ina agwọ nga ada English. Our sickness here English oughtn't here. So gị chọ ka agwọ ọgọ ọrịa. Hobala Igbo language. We understood. We cure you. Nonsense. I was banning. I'm going to Lagos. I will maybe economy here. Hello, doctor. Please, can you attend to me and stop singing? Mega attention. Mkoshi singing. Niwo la Elizabeth of Zion. Queen Elizabeth. Bread. Sickness have. No, I'm not feeling well. I think it's fever. Yes.
I've been having cold for some days now. Ah, you've not beat yourself for them days. You don't here no ga wo ma agbara. Ishile ni mo nwa go vanish here. You were ghost of the ghost. Anyway, ari ogwa na enye ndị na-ada awo onwe ha. Hono nga ị ga anga. Ngwa. Nanam. Ha ato. You know n'ime ewo each sachet contain 10 tablets. Washitacha ha niile out 30. Kuju no once or ga ala akpa megidari akpakam this year. Macha ha niile ego go 10,000 naira. What? What? 10,000? I don't understand. How am I supposed to take them? Cherego di babem. Irogun keke ogun dari anya. Andila anya o memegbo spy. La spy date. Ila ya na anya o nwere ke dika anya pusu. Kodo adicha mma ko were clear ekwe before you me spy. O sit gwagre eke. Okay, take. Eye drum. Anya. How am I supposed to take them? Finish once. Otumbele. At once? At once. It's not possible. No, I said I'm having fever, not this. Imo tige sha agwo nwa ge bia wasa kai gwogo. You are having fever, not this. Ngwalawa, igishingo gbara ikpogo mpoko bu ogu. Oya. Go Singapore. Singapore. Welu go babu kwego. Na amuru go Ghana township mo go te wuri Igbo ni no watala ground down Igbo. Kibia nga gwa motige na aria kwa aria kponkwa. Ha gbe echede. Efegi. Gbe. We. Isere. Gaga ma tenete inside. Awuno. Ele ha. Daga makwa. Ele himne. O kamare. Ele himne gaka. Akago. Obra. Ha. Oli oku. Ele himne. No kokwo. Ana. Yo kamere kwara gba ya. Ele hibure. Ana kwa kwa nye ma na simba ya ubula ishi. Ole bure ke bure. Ubula ishi. Na jo. Owenga na ngure ngure kembo mba. Mirika boba. Mirika toba. Mirika no kishi. Owenga na ngure na kubula ngobula na. Ura no dia no bo. Ura bla no. I'm one of them. Ebulo. Ula